na-ekpekele ka anyị dị ndụ anyị aka nka anyị achasịawo ka anyị wenye ebe anyị lụta n'ụwa nọ Okongwu chalụ m n'ụzọ ka nga ife ị na-alụ ka m na-alụ nụ ndị bụ ụbọ yoyo yọba chukwu bebe ebele nụ ka ịdị ndụ ka nka chasi awọ ka ịbụrụ okongwu na-edeta ya n'obi ọcha n'ọmba ịgba ka anyị na-edere anya ukwu ada ọkụ ya wetu na-edunu n'anya bụkwa na ọlọ nkọtọ ọzọ dị akụta ụwa ọ ga-adịkwa ndị na-echikwa na-echi ndị na-eze anaeze onye a na-echi ọ ya atọ nwa na-asị na omelu izu ome n'ọnwa atọkwa nwa otu ụkwa jere bụ ka o si adị ya bụ na ibe ndị gboo mee ndị nna anyị ba mee ka anyị na-eme onye mekwa ya ọwaka ọnụ ka ajụzikwa na-aba nna nke ọba na nke mmụọ nsọ Okongwu chalụ m n'ụzọ ka nga ife ị na-alụ ka m na-alụ nụ ndị bụ ụbọ yoyo yọba chukwu bebe ebele nụ ka ịdị ndụ ka nka chasi awọ ka ịbụrụ okongwu anyị na-achọkwa ọnụ ka awụ ọjọọ ọbịbịa kasị n'ibe ahụ na ngwa were ofu ọjị gọọ ya na-agwa ya ibe ahụ na-ekwu na-ekwuchi eko kwuo ime ya eko ọzọ abịara ego anyị ga-egotekwa ya ogologo na-arụ isi ike ife akụakụ na ihe na-enwe uju ọmụmụ na nkwa iji wee bịa ka anyị ga-ejikwa wee na be anyị dị n'iche n'iche ụkwa anyị jikwa ejikwa na be anyị dị n'iche na emesịa dị very occasion ya na mkpụkpa ma akpa anyị ma ajụ anyị a na-ayọ Chineke na o were ebe na bịa gozie ọjọọ anyị a na-ayọ Chineke na ka ọ bịa gozie ọjọọ ka anyị tata ogologo ndụ na-arụ isi ike n'ọganihu n'ọganihu ndị fe akpakụ ihe a na-enwe enwe in Jesus name bịatụ yọba chukwu bebe ebele ka ịdị ndụ ka nka chasi awọ n'ebe anyị n'ụwa yọba chukwu bebe ebele ka ịdị ndụ ka nka chasi awọ n'ebe anyị n'ụwa Chukwu nenu ina-asa ọdụ ogbuefi mazụta mkpama if you are going out
go ya sa people where make where they can. Ọ bụ otu ọ dị na mbụ. Ka ọ dị ka ugbu a. Ọtụtụ aka ọ ga-esi dị gị. UGOEJU. Ee. Kedu oche ị ga-eji wee nọ? Ọchị. Moi. Bon. Moi, je vais tirer. Ouais.
Video mama agree to. Awesome. Okay, sir. Thank you, sir. Thank you, sir. I greet you, sir. Yeah. Onye Kwe. Hey, nah. Eghu Alo.
In Connecticut, United States of America, especially from the Constitution State. Now we're saying goodbye. We'll be with you once again.
behalf of myself, members of my band, Andy Frankel, Namdi Mowatalo. It's okay. We'll be with you. What we have to do, sorry, we have sent this in every day to America. So now what we do now, when we get back to our weekly page, the impact I may say a lot. We have so many things. What's your name? Where stand by law. I will stand by law. I don't know anything. It's the side time. What we have to do now? Chief. Banta. Oh, Boy, don't.
Debiru ọfuma wee na-agba nọ mmadụ ka na-ewe ọ bụ nke onwe ibe na-eme iwu ka nwepụtalụ mmadụ ibe ọ bụ nke ma ewere atịlie na mụ The Hollywood. Yes, okay. The Hollywood.
Ego ni si to ya. Now say father and you. Go for all mobile. Manano bia ka ku ọfuma. Ma ọkwa enwe. Mo gbeshi. Nwa ya. Ya gba ọkwa. When they set is in the one die invitation. So we dey na so. Asa keze tu. Atọzi onye ọbụla n'afa mmadụ na-aga ọ na-lekwe ya. Ego mmadụ na-abụ ka ozi ọzọ. Ego mmadụ na-abụ ka ọ So what did I just can't any now. So I can't out of count of in the blue of Funaba.
ọ bụla ego m ebe a ka ebe ọ kwụsịrị ana m emekwu ibe m ọdụ kiri ya ana m eme ibe m ọdụ kiri ya ibe m na-eme na kiri ya n'anya m na-alọ nlọ kwe nọ ya Eziokwu obele ọgọ anyị esi Connecticut pụrụ na anyị lụkwa Boston anyị eluzie na Boston anyị amazi na anyị ejede kwudo ndị mmadụ ọ bụ onye mmazi ife
Oge pụta azụ asị nsị ga-agbawasị. Ebe di ya na ka anyị na-agbawasị. Bịa nwaanyị mụ akwa. Onwe ebe na-eme anyị. Onye na-eri nwanne ya na-eri na ọ bụrụ ajị. Nna bịa nye m nke. Awalụ n'ụlọ azụ nọ. Ya. Kwe na mi ba. Idego. Wala ko ibo. E buta go debe. Idego deba. Ko man ko. Ti bi na na watch. E na watch. Nemo, oh, cuma kafa kota. Karena azu ay wasi. Oh well.
mara na akwụkwọ ọ bụrụ na mgbawa aba m enwekwa nnukwu ego na ọla tupu oche Eze kwesịrị obere ọgọ nọ anyị esi Connecticut pụbanụ na anyị lụkwa Boston anyị eluzie na Boston na anyị amazi na anyị ejere ekwudo ndị mmadụ ọ bụ onye mazi ife mbara Okay, sir. Yeah, good evening, sir. Get off, okay? Well, Afambo Nze Ikechukwu Onye Kwe. Okay. Na Okwa Investor. Okay. A business name. Okay. Amalu no. Yeah. Because can you call on an answer if Melaba number start? Well, it's been a wonderful event. I on a celebration. Orie is able to aspire to be a titled man. So, only take the time for you to organize both funds, both the bureaucratic and whatever. So, now you make them kata or one giga. On that, they're very happy. Today, everywhere is putting on festive mood. And we're in about by what you eat, by the exchange of pleasantry in terms of for some time. This also brings us together. That unites us the more. That's why everybody aspires to be. So that at the makana biota tagabonya no bia zabago nze. Onye di otu. Okay. Ọzọ. Okay. So natata we well made day. Yes. Afọ ọzọ mbụ nze Chinyelgo mbaka n'ọnụ. Okay. Baba na ọbachasị awụsị ya. Ọ bụrụ nke amosu. Ị na mmadụ kwụsị okwu ịdazi anụ. Yes. To God be the glory. Dịka nze onye ka ị na-asụ? Akụchukwu bụ naanị. Ifu ife ma ọ bụ n'ụbọchị tata. N'ụbọchị tata maka o ji n'ọrụ m izire chiluwe n'isi. Chiluwe n'isi ọkwa ya? Papịa mụ pịa gị akụpịa mbọtụ na-echi nke ya. Okay. Mụ pịa gị akụpịa papịa na-abịa ebe a mbọtụ na-echi nke ya. So na ebe na-adaba n'ụlọ. Iwesikwa n'ihi ọ nọ mgbe ụmụ ya na-echi? Ma ana nọkwa ya ma ndịwa. And ọ ga n'anya n'anya ya? Ọ na-aga ọfụma ọfụma. Anyị na-ekele gị o. Onye echizi echite ndụ. Daalụ. Dr. Solomon obele nwasi mụ ijenu onye ọma na-ekele ga-adịrị mana Nnamdi nwa wetara nsogbu obele nwa duzi nwanyị je na redio. Kasị ma nke na-etu yi? Chief I.E. Yamadu. Okay. Isi Obosi. Mana ọ na-ese ife unu bịa ọba ime n'ụbọchị tata? Ọ ka esi eme ya. Onye ọbụla furu obodo ya n'anya
ga-eso n'ife obodo ya na-eme. Daalụ. Anụ anya ka o ji soro. Afọ enyi ọfụ Obosi n'anya. Ya ka isi Chukwu dubie. Ife ọbịa ụwa ka ọrụ zuo ya. Na mbido bụ obi. Ọ ya dịrị ya mgbe ebe ọ nọ. Ya bụ na ife ọbịa ọba bụ gịnị ka ọ dịzi ime? Tata ka o chikwa nwa ọzọ na ụmụ. Oke oche ụmụ ya ọzọ. Dịka omenala ndị Obosi si wee dị. Mana kedu ka isi wee fịa ọkara ọfụma? Chineke tiri aka ebe efu ka mmiri zo. Efu ka anwụcha ka ọ chagbuo mmadụ. Ife niile ga na-ekele. So o chizugo n'afọ ya? O chizugo chie mana anyị na-ekpe ekpere na ndị ichie na oyichie. Okay. Oyichie na ndị ichie ndị ichie. Okay. So ọ bụrụ na ọ fụrụ ebe ọ zara ebe ikwu ya n'ọnwa ndị ichie ka. Okay. Ọ na-ekele gị. Kedu nke na-eti? Iso Obosi. Daalụ. Anyị na-ekele gị ka a mara afọ gị. Kedu afọ gị nụ? Afọ m bụ Nze Ụba na-agụ Ụdọji Okolo. Iso n'ụfọdụ Ugonna ya. Iso n'ụfọdụ n'ime ndị bịa ije aba n'ụbọchị taata. Anyị nwa na onwe anyị bụ the celebrants. Okay. To this very occasion. Oh. So ndị nke ọzọ are our guests. Oh. So ọ na-abụ unu ka unu nọ? Na be anyị ka anyị nọ. Okay. So kedu ka o si wee gaa otu zukwa echizu? Afọ enyi echigo chizue chie nwa na-abụ chizue. So n'ọnya ka anyị bịa ka anyị nọnye late today. Anyị wee celebrate the whole thing. So anyị na-ekele Chineke na ife ọbụla gaa nke ọma. So Chineke na-ala otito ma gọzie ya ma gọzie anyị. So ife ọbụla ebe ọbụla o si wa achụta ego na ife ọma ga na-emeli ya dabere mmesi. Nke a n'efu na-etu yi? Ugonna ya. Daalụ nne. We are present. I know them. I'm bringing Anyị na-ekele gị sa. Nna. Ka ezigbo afa gị nke na-etu yi. Onye mbụ. Abụ m Mr. Godwin Eji maka onye Obosi ka mbụ. UGOEJU. Onye iri. UGOEJU. Afọ enyi bụ nwa m. Mụ ma ochie ọzọ nke izizi chie nke ịbụa. Guzobi egwu ya ife ọ ya asọ. Ka o wee na-aga n'ihu. O wee gwa nnọọ emezue na anọ ya debie n'iru Kraịst. Anyị nwebekwa nka. Ndị o mezuo? Mgbe kwute Orie anọ mezuo. Kedu ngozi Chukwu na ọzọ dịka o siri agwago m ya si ya soro ngaso ọ na-apụrụ n'ebe Jizọs Kraịst nọ n'iru Chineke ọ ya emesịa bụrụ ndị ichie n'Obosi a nwee nwoke nwee nwanyị kpochie nne ya na mgbe o ji kwesị o wee pụta ife ịnụ Chukwumeli ebere anyị anọdụ ya nyere ya aka ịghọta n'ọnya gbakwala ekwensu ọzọ ife mgbochi dịkwa n'elu ụwa
ekpere bụkwa something o ekpere sikwa na ba mmadụ mana nnukwu ife ka ọ bụ ọ ya na-ekpesi eke ma ya gbakwala ji ife ọsọ and olobe ji ife na ọ ya garịa olobe ji ife na ọ ya garịa dịka esi na nsonyedu Godwin eji amaka akụrụ unu ga-eju n'ọrụ niile. Okay, sir. I'm only in book. I'm not for it. Chiyelugo. It's a Chiyelugo. Yeah. Oh, yeah. Can you find me another name and another stuff? My nephew. Wow. My nephew. And a child. Kafakata Kiswagata. Never. Some. Wow. Quel che si fa? Ọfuma? On va donner le prix dans la pour le faire. Chef Abu Opele Masauchi Mana ebe o sili nọzi wee na-egwazi n'okwu abụzi nọ n'one ebe a si emebezi egwu nọ ka nsi ga-agwụ nọ
Generation, the Lord will strengthen you. If I didn't, I got you. Amen. Thank you. Amen.